Ndewonu. You're all welcome. I'm still Oji Ndidiamaka Chinyere. Today we are going to learn how to introduce oneself in Igbo language. How to introduce oneself in Igbo language. And I'll be using myself as an example for today. Please join me. Let's learn together. Ndewonu Igbo ndị ọma nji eme ọnụ. Ọka bụkwa m Oji Ndidiamaka Chinyere. N'ụbọchị nke taa, anyị ga-amụ ka esi akọwa onwe n'asụsụ Igbo. Aga m eji onwe m wee mee ihe ọmụmaatụ na ụbọchị nke taa. Biko sonyelu m ka anyị mụọ ya ka esi akọwa onwe n'asụsụ Igbo. Iji malite, gịnị bụ aha gị? What is your name n'asụsụ Bekee? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? What is your name? Gịnị bụ aha gị? The response will be, aha m bụ Oji Ndidiamaka Chinyere. Aha m bụ Oji Ndidiamaka Chinyere. My name is Oji Ndidiamaka Chinyere. Aha m bụ Oji Ndidiamaka Chinyere. Ịdị afọ ole? Ịdị afọ ole? How old are you? Ịdị afọ ole? How old are you? Ịdị afọ ole? The response will be, adị m afọ 48. Adị m afọ 48. I am 48 years old. I am 48 years old. Adị m afọ 48. I am 48 years old. Where are you from? Where are you from? Ịbụ onye ebe? Ịbụ onye ebe? Where are you from? Ịbụ onye ebe? The response will be, abụ m onye Arọ ndị Izuọgụ dị n'ime Imo State. Abụ m onye Arọ ndị Izuọgụ dị n'ime Imo State. Abụ m onye Arọ ndị Izuọgụ dị n'ime Imo State. I am from Arọ ndị Izuọgụ in Imo State. I am from Arọ ndị Izuọgụ in Imo State. Abụ m onye Arọ ndị Izuọgụ dị n'ime Imo State. What do you do for a living? What do you do for a living? Kedu ihe ị na-arụ? What do you do for a living? Kedu ihe ị na-arụ? Kedu ihe ị na-arụ? Kedu ihe ị na-arụ? What do you do for a living? The response will be, I am an Igbo teacher based in the diaspora. I am an Igbo teacher based in the diaspora. Abụ m onye nkuzi Igbo bi na mba ofesi. Abụ m onye nkuzi Igbo bi na mba ofesi. I am an Igbo teacher based in the diaspora. Abụ m onye nkuzi Igbo bi na mba ofesi. The next one will be, what's your favorite sport? What's your favorite sport? Kedu egwuregwu ị hụrụ n'anya nke ukwuu? Kedu egwuregwu ị hụrụ n'anya nke ukwuu? What's your favorite sport? Kedu egwuregwu ị hụrụ n'anya nke ukwuu? And the response is, ahụrụ m egwuregwu mgbatị ahụ n'anya nke ukwuu. I love gymnastics. Ahụrụ m egwuregwu mgbatị ahụ n'anya nke ukwuu. Ahụrụ m egwuregwu mgbatị ahụ n'anya nke ukwuu. I love gymnastics. I love gymnastics. Ahụrụ m egwuregwu mgbatị ahụ n'anya nke ukwuu. The last one will be, what's your favorite food? What's your favorite food? Kedu nri ị hụrụ n'anya nke ukwuu? What's your favorite food? Kedu nri ị hụrụ n'anya nke ukwuu? Kedu nri ị hụrụ n'anya nke ukwuu? And the response will be, ahụrụ m akpụ na
ofe olugbu n'anya nke ukwuu. Ahụrụ m akpụ na ofe olugbu n'anya nke ukwuu. I love fufu and bitter leaf soup. I love fufu and bitter leaf soup. Ahụrụ m akpụ na ofe olugbu n'anya nke ukwuu. Ndewonu Igbo ndị ọma nji eme ọnụ. Ebe a ka anyị ga-apịachie n'ụbọchị nke taa. Biko echefukwana ịgbanịrị m isi aka, ịtụsara m ozi a, idekwara m mgbazi onu ọbụla ichere, ma ihe ọbụla, ihe mkpalite mmụọ ọbụla ichere, ma ibu ihe mmụta ọbụla ịmụtara n'ihe onyonyo a. Echefukwana idetụrụ m ya, ịgbanịrị m isi aka, ịtụsara m ya, nakwa ijekwa na nke nwa bekee kpọrọ YouTube. Biko ije na YouTube, subscribe kwalụ m, gbanikwalụ m isi aka, dekwalụ m ihe ọbụla ichere. Biko unu echefukwana, na-esonyelu unu, maka na onye asị jide ka o ji, ọ na-eme nke ọma. Unu echefuna, sonyelu unu, tụsalụ unu ozi a, meenụ ka olu onye ọbụla aka. Ndewonu.